Be anyị, ndewonu. Ndị na-ekili Onye Ije, ndewonu. Nke a bụ ihe onyonyo Onye Ije. Aha m Kiki Omili, and ugbu a anyị nọ n'Oguta Lake n'Imo Steeti. Achọrọ m ịbanye na boat ka ndị negharị anya. Bịa ka anyị jee. Ugbu a anyị nọ n'elu mmiri Oguta Lake, and Onyebuchi gbawa guide egosi anyị ebe niile anyị na-eje. Onyebuchi, ka ebe anyị na-eje kịta? Anyị na-aga ebe mmiri ịbụ joinere, ebe Orasi na Ogbuide mekọtara ọnụ. Ha nwere different colors ebe ahụ.